were ire gị gụọ eze gị ọnụ kịta, gị onye Igbo nọ n'ugwu, gị onye Igbo nọ na Lagos. Igbo nwere amamihe. Chukwu okike nyere Igbo dati na ebe ọbụla ha kụrụ ihe na ọ ga-eme gịnị? Na ọ ga-epu mịa mkpụrụ. Mana no matter ihe ọbụla ọsọ gị zaa n'elu ụwa, oke osisi 1 ọfụ Ijabode o mere onye mgbe ọ dị na mkpa 1 na Kano, eze ndị Igbo ọchịrị ọzọ 1 na Ondo, ịzacha ya niile. There is no place like home. Ọ kalụ gị mma na ịzarụ Kara 1 of Igbo land n'Ọnịsha than na ịzarụ oke osisi ọnwa na-etili ọra 1 n'Ikeja. Ịzacha ya o nwere ebe iji azụ eje. Akwị na anụ ya na-agwa gị. So ọ kara unu mma ịma na tata bụ gboo. Ndị Igbo zawanụ n'ebe ọbụla unu nọ, akụruo unu. Ọ karụ gị mma na ebe anyị nọ na ihe ị na-aza bụ akụruo unu. Ọ karụ gị mma n'ime gịnị? Na ị natara ụlọ kịta. O nwekwana ihe nwere n'ebe ahụ unu bi na-alụkasị ụlọ ka nke nwere n'ebe anụnwa Chukwu okike mee ka isi na ya wee pụta ụwa. Kama na ihe nchọpụta bụ na ndị Igbo bụ omenilo, ọkamma n'ilo. O wee na-agha ụnụ afịa kịta. Kenewe Chukwu na ụnụ ka ji ndụ unu. Nke bụ eziokwu bụ na ndị na-akụtusi ụlọ unu nwere ike nwee ebumnobi ọzọ ka ọ wee dịrị ha nwa mma. Ha na-akwado onwe ha maka ụdị ihe afụgo na-eme na Naịjirịa. Mana na ebe a ga-ebido wee gosiwe wee doziwe onwe ha bụ iwepụgodi ndị abụghọ nke ha na be ha. Can't you see the handwriting on the wall? Kedu ihe ọzọ unu ka na-eche? Mgbe abịa wee pigbusi unu n'ebe ahụ na-ekene properties ndị Igbo ka o si otu akposalụ n'ilo. Anwụcha ọcha mmiri ma ọma. Onye lụrụ 1-story building, 2-story building with hundreds of millions of naira kịta gbazie aka ụlọ na-achọ ọbụgodi kọntena ma ọ motie ka ya na ndị bi enwe gịnị lahụgodi n'ime ka chi wee fuo. Ndị Igbo na-ruo n'ụlọ dozie n'ugbo unu. Unu emezina ka a na-afụta unu na amamihe unu nwere bụ amamihe ọkụkọ. Unu emezina ka a na-afụta unu na akwụkwọ unu gụrụ mee unu ka unu ghọrọ oru n'aka ndị unu ka wee marụ. Unu emezina ka a na-afụta unu na ego unu nwere wee ego unu ji eke ike imegide nwanne nke unu. Unu emezina ka a na-afụta unu na ọnụ okwu unu nwere bụ ọnụ okwu unu ji wee na-ekwutọ onye nke unu ma ọ bụ na ọ gawa n'ihu. Igbo menu U-turn. Ka a na-eme U-turn ka a na-achọ iru Chukwu okike. Maka na a na-eme U-turn mana ebughị ụzọ wee dowe Chukwu okike n'iru ka o mewegodo ebere emegodi ihe ọzọ maka ụdị ọbara akwafugo n'ala Igbo nke ikpeazụ a. Igbo unu egbuziri onwe unu. Gịwa nọ na-asị ọka anata Igbo ka egbukwa unu ihe ha na-egbusisi mmadụ. Ọ bụ na unu bụ ụzọ lụrụ ihe niile unu na-alụ n'ala Igbo nọrọ n'ala Igbo develop obe unu. Ọ dịrọ nka ndị na-egbusisi mmadụ kịta a ga-afụ chansị ebe ha ga-anọ. Those forests ha na-anọ wee na plan ihe ọbụla ha na-eme. By now hụ na aka edevelop chagie. By now job opportunities niile dị n'obodo ndị ahụ develop aka dị na bụ unu. Onye anwa kịta na-ezu oshi n'ala Igbo aka afụ ihe ọ na-alụ ga-ekipu ebizi. Ma ọ bụ nọ ihe unu mewere ihe n'oge
Ojukwu gwara ya unu n'oge. O nwere ihe unu ji ewe kpọrọ. Nnamdi Kanu kunikwa nke na-etinye ka mkpu. Prophet n'ọrụ onwe ya. Ọkwa disem unu bụ ndị Igbo kuni na-akọta ya. Onye nke a mee vidio nke ọ na-akọ eri. Ịmakwa na onye Chukwu mere eze omegi eze. Ha pụta n'ọnọ n'ụlọ mkpọrọ kịta. Ominiho na ọ bụ ọzọ ihe ọ bụ ma ọ bụ ihe Chukwu mere ka ọ bụrụ. Mgbe kwunye kwukwuo ya wite obere onu nke ma unu ma bata n'ime ebe anwa m kwurie. Upon na nsị gị, do not watch this video maka na ọ ga-eme ka iwe wee gị. Don't even share it. Ebe a ka unu banyere watch ya ka unu wee kpọọ m iyi, ka unu kpọchara m iyi ka ihe mee kịta nke ka na-abịakwa. Ọ bụrụ datị na ị chọrọ nnwere onwe, ọ bụkwa n'obe anyị ịghafu ọbara nwanne gị. Yes, o nwere ebe anyị ji azụ eje na ịghafu ọbara ụmụnne anyị n'ala Igbo. Ndị ugwu bata n'etiti unu na-achọ iweru nke unu n'ike, na-aghafu ọbara unu, na-egbusisi unu, were unu na-emesu ya, na-elesikwa unu na-eme gịnị, na-egolu anụ ụmụnne unu eji mesu ya, na-atapịa, na-atagbu. A na-ekwu nke anwa asị ifu na ozubere. Ndị Igbo kunikwa na-aghafukwa ọbara ha, na-egbu onwe ha. Biko kedu ihe unu chọziri ka atọ ọnụ ebe a ka ọ ghọrọ? Unu achọkwa ka enwee ihe dịka Igbo again? Onye biya na-agba ọkụ ọ na-achụ oke, amamihe kọrọ onye ahụ. Kịta so many people weziere na Facebook na-enye ego ebe a na-achọ ka enweta followers, ka enweta views. Onye kunie ọ bụrụ nwanne ka ọ ga-ejide wee na-eme gịnị, wee na-akọtọgharị na Facebook. Ọ bụkwa na ya ka unu kwesịrị ime kịta. Ọ bụghị ya bụ nsogbu anyị. The highest thing unu ya eme kịta bụ chọọnụ nnwere onwe. Chọọnụ nnwere onwe unu. Ọ ga-aka mma na achọrọ nnwere onwe. Highest o take ya 2 years, 5 years. Inwe nghọtafie n'etiti onwe anyị, ọ bụrụ nghọtafie ụmụnne ma anyị nwere onwe anyị. Ọ bụzia na edozicha ya, anyị ga-akwụrụ chimchim wee gaa n'iru tiri ụwa abịa na njedebe. Danna anyị prefer site na ndị senators anyị ruo na ndị governors na ndị representatives. Danna anyị prefer to ịbụ oru n'okpuru ndị Chukwu nyere anyị ihe karịa ha ma ha were ihe nke anyị n'ike. Anyị jezie na-esekpuru ha na-ayọ ha ka ha je binye anyị obere n'ihe anyị ha nara anyị n'ike. Ndị Igbo onye mere unu ihe ọ gaghị adịrị ya mma. Ndị politicians Igbo, ndị politicians Igbo, ugboro one ka m kpọrọ unu? Ugboro one ka m kpọrọ unu? Ugboro one ka m kpọrọ unu? So na ya ese ka m gwa unu, ekwukwakwa nka esi ekwu. Onye nwe ntị ya nụrụ. Ị chọkwa na ịdị na-akọfusi akụkọ na-aga n'iru, kọfuwa akụkọ gaba n'iru. Amakwana na agwọ nọ n'akịrịka kịta. Amakwana that there is fire on the mountain now. Nọrọ na-akọfusi akụkọ. Ịgụtara akwụkwọ na-asụ oyibo, were oyibo asụ tọrọ nwanne gị na Facebook maọbụ na Instagram maọbụ na Twitter maọbụ na kedie YouTube maọbụ na anywhere. Yes. Emegharị ha na bupụta ụmụnne gbara ha ọtọ n'ilo. Gasawa na onwe unu na-ama n'afịa mebe na otu a ka ama ka otu a ka o esi wee dị mma. Ọ karụ ndị Igbo mma na unu si otu a kịta mee ya ụtọ. Taa ka bụkwa gboo. Taa ka bụ gboo. Onye ọbụla kwuo na taa ka bụ gboo. Adịma n'unu na onye ọbụla kwuo na taa, onye ọbụla kwuo na taa ka bụ gboo. Ndị ahụ na-amaghị asụ Igbo, ndị a nọ ebe a. Onye ọbụla kwuo na taa ka bụ gboo. Ka Chukwu okike
mara otu ọbụla ọ ga-esi wee mee ka amamihe ndị Igbo na-achịkwute ha n'isi ha. Ọ bụrụ na by force, ọ bụ ha maka Chukwu ya akụ ndị Igbo n'isi ka e wee kwụghachite amamihe ha, Chukwu okike mee ya otu a. Ọ bụrụ nnọọ ihe ka Chukwu okike ya eti ndị Igbo ka e wee tite ha n'ụdị ụlọ ha na-ekwo kịta, Chukwu okike biko tielu m ndị Igbo ihe. Ọ ka mma na etiru ha ihe ọfụ ọha ụfụ mana ka brenu ha na-achite da n'ihe a na-eme na enwere ego mana otu mkpụrụ amamihe adịghọ, na-enwe na agụrụ akwụkwọ mana otu mkpụrụ amamihe adịghọ, na-enwe na enwere uche mana otu mkpụrụ amamihe adịghọ, na-eme na enwere ọnụ okwu mana otu mkpụrụ amamihe adịghọ. Chukwu nyere anyị aka.